Beze no kutia sira beze chuge bugonzo Adebu no ye beze no kutia sira beze chuge bugonzo na chuge bugonzo na chuge mebugonzo chuge bugonzo na chuge tubugonzo ni chuge bugonzo na chuge mebugonzo chuge bugonzo Baba Aselo madebu no ye beze no buti asile beze chuge bugonzo chuge bugonzo chuge megugonzo chuge bugonzo chuge tegugonzo ni chuge bugonzo chuge tegugonzo chuge bugonzo iya ayo yakre iwe obia akwi mananu no kaliru no sha Manobu go katine teraya oku bunene ologbu eze biya ni isi koro bi oku na na buwen o ta kodu nebe madu no ndu no no wakarira akare Maniti gabu eze asiade he oke duo ogbo eze no eze biya ni ibu ya bu hey ana joke eze aso ja Nwanne m na-achọ ọkwa eze azọ maka na onye na-asa eze na-emechie aba oho asị na mmadụ ebu n'onye bụ eze na ọ bụ chi asịrị ebu eze chuge bugonzo maka na chuge ebugo ugonzugo na chuge etego ugonzu chuge bugonzo na chuge megu eze chuge bugonzo na chuge megu ugonzu chuge bugonzo aba iya obe aye tewe egwu nduchi mere eze aye tewe egwu nduchi duru ugo n'ọbụ okorobịa ọkụ na nọ nwoke na nọ sagwere n'ọsa ọkụ ụmụ eze ka nsi eje aba egwu nna-eji ọ bụ ugochi m tụwere m ka ndị aga Nkechi ya na onye mmadụ a na-akwa ya mana ewere ihe nchọrọ ka ị mara onye titu na eze onye titu were ugo mmadụ ezugha mmadụ ezugho nna ya aka ka oye a na-ana akara aka mba ọ bụ amasị maka na mmegbu ada bụ eze aba n'ịtụwala wude bụ onye tie bụ ụzọ wude n'uche onye dụọ n'izuzu n'ihe eme ha dịdị nna m anụ dati n'uche onye dụọ n'izuzu n'ihe eme ha ọkara ya na-abụ ọsọ na-eweta ahụ akpụkpa chichi n'ịga bụ ezi shebe ọgwụ bụrụ eze ọka mmadụ na-eme tayi na ọ bụ mmadụ na-eme n'ọbụ chi na-eme eze ihe onye ga-abụ n'ụwa
na Chineke dewe n'akwụkwọ ụbọchị oge ruru ọpata esape ya ụzọ gawa were were ihe agawa were were ibe niile agazi were were ibe niile agazi were were ebe i tinyere aka ọ na-agazi ụfọdụ asị na ọgwụ mana ọ bịa bụrụ ọgwụ dị egwuọ nke gị ya asị m mmadụ egbu n'onye bụ eze mmadụ egbu n'onye bụ eze na ọmụchi achịrị ebube eze Chukwu ebuwo ugonzu Chukwu ebugo ugonzu Chukwu emego eze Chukwu ebuwo ugonzu ọ bụ dede anyị jere Ọnịcha do ajere Ọnịcha do na-eji mmanụ n'ije ajere Ọnịcha do ibe anyị jere Ọnịcha do ajere Ọnịcha do ihe dụ mmadụ na-anọ Ọnịcha ajere Ọnịcha do ibe anyị jere Ọnịcha do ajere Ọnịcha do na-eji mmanụ n'ije ajere Ọnịcha do ihe dụ mmadụ kwa n'Ọnịcha Ọnịcha do na-eji mmanụ ebe ụmụ Igbo na-agba mbọ ajere Ọnịcha do ọ bụ ebe anyị si akpata ego oyibo anyị Ọnịcha amaka mma aba ya ya ji jere Ọnịcha do amechigodo ụzọ ebe ọsọsọ emechie a ga-emechi nke Ọnịcha anyị ga na-akpata ego oyibo ejimọfọ na ana n'ije ejimọfọ na ana n'ije onye ji ọfọ ọ na ana n'ije ha bụkwa ndị ọchị eze ndụ banye n'ime ọcha ebe okpom ha fụta n'ụzọ tụwa ọ bụkwa onye na-egbu ya mana ha na-ekwuru onwe ha ndị emereme emeta oyi isi ọhụrụ ọma ihe ọfọ ọrụ ya onye amosu na tamatụ unu Chukwu aka kwadoro mgbe Chukwu kwadoro ọ gara ya ọpayire paresi gwaghị n'aka ihe afọ aka n'ụlọ ọchị maka na ome obu na-eme ihe gbara ụwa gharị ọ na-eme ka o ji kpee mgbe a ga-ije ije n'ogwu kpee igbe n'ichere were aka na abọdịwa ọjị ọgbawa ndị ụwa gharị ọkwa ihe kpara ebe ọ na-eme ya mmadụ anaghị agba ajụjụ ajere Ọnịcha do na-eji m ọfọ na ana omenala ajere Ọnịcha do ya ya ijere Ọnịcha do ajere Ọnịcha do na-eji m ọfọ na ana ajere Ọnịcha do ndị Igbo anyị nọ n'Ọnịcha do ajere Ọnịcha do na-eji m ọfọ na ana n'ije ajere Ọnịcha do ọbịa ajere Ọnịcha do na-eji m ọfọ na ana ọkụ onye mụrụ ụmụ ejima na-ete egwu ọkụ onye bụ ụmụaka na-asọ ihe n'ụwa ya mbe ya tawa ya nwoke m gbaba hawa anụ ọkpa gbaba hawa anụ ọkpa kọweja ọbẹ ụmụ Ọnịcha do oke nsọwa na-egwu ihe ọ bụ okorobịa ọkụ na ọ bụ egwu eji mara ndị nwa a na-ekwu nke o mere ụgbọ ọsọ ọdụba ya adịbe mkpa a na-ekwu nke o mere ụgbọ omo bụ si ha ịtọ omo bụ afọ ha ka na-eya ya ọ bụ ya ekele eru m nwa n'anyị na ọ marụ m ụmụ eze ọkụ na-anọ ọsa nwere na ọsa ụwa ya ekele ihe ọmụ ha si na ọma mme ewekele ya na omewe achị adịghị ọ bụ
Chief Osita Nnaji imirikiti n'obe imirikiti n'obe Onowu Onowu bịa teenu m egwu n'ụwa imirikiti n'obe imirikiti n'obe imirikiti teenu m egwu a imirikiti n'obe na ama ekuwe imirikiti n'obe na ama akpọwa imirikiti n'obe ọ bụ imirikiti n'obe Chief Osita imirikiti n'obe imirikiti n'obe aga m ejebe Oduma ha kene Honorable Vincent Anekwe eziwa machara Oduma chara na nini local government onye nke anyị member Spring Officers Mess n'Enugu ọgaranya nwoke ọma onye nke anyị wee na-ekene igwe His Royal Highness Igbo na-amụ agụ Igwe Joseph Adebo obodo Igbo na-amụ agụ ọhachiri eze tu amechi ụwa ya na ada nwanyị Princess Ijeọma Wese nwanyị ọma founder Hope and Bell House for Health na UK ọ sịrị m kenewere ya nna ya igwe ọ sịkwa m kenere ya nwanyị Princess si na Chimodimma Wese okorobịa ukenekwori ya onye ọma oji eme ọnụ original honey architect Chigbo Wese ọgaranya ekene ekenelu m Chief Chukwuma Chukwuani Jumes Cotton oyi na-atụ mba oyi ope okorobịa ekene ya ọba amejewe esi agụ aka ekele ego mpute na-esi agụ onye nke anyị ọba anyị n'Ijere Ọnịcha adụ ajere Ọnịcha adụ na-eji m ọfọdụ na n'ije ajere Ọnịcha adụ gị bụ n'Ijere Ọnịcha adụ ajere Ọnịcha adụ na-eji m ọfọdụ na n'ije ajere Ọnịcha adụ anyị jere Ọnịcha adụ ajere Ọnịcha adụ na-eji m ebe ihe dị mma na-eme ajere Ọnịcha adụ anyị rụrụ Ọnịcha adụ ajere Ọnịcha adụ na-eji m ọfọdụ ekelekwa ụmụ nkanụ niile bụ Ọnịcha adụ ọbịa ọbịa oho ya